Chukwu abịa Chukwu kele nukala Chukwu mara oje kema oje kama gbogbo ese na-ebesela Chukwu anyị kene gị n'ụbọchị taa wa abụghị n'ike ma anyị kene gị anana nna anyị kenele ana ọka Chibuikem si anyị kenewale ndị isi nọ n'obi anyị kenele unu Isi Ogugu Ogba ODAMILI anyị kenele unu Chibuikem bụ Karabashia Nduka anyị kenele gị ewele Chibuikem anyị kenele gị anyị na-ekene unu ekene taa n'ime ọmụnụ mee Olia Ogugu Ogba Yoji Eka Aro Yazi Igwe Alusi dị na be nna m asị m unu dịka na-ekene ka anyị na-ekene n'eli Chibuikem Oyoka ndị ogbo odogwele isi ya taa ma ewelie n'ọbọọlị akachi Ogugu Ogba ya lu na-ebi na n'olili unu egwu m ebi na abụọ bịa unu kwe ya billions of dollars n'ọnya bụ iwe Chibuikem ndị ogbo odogwe gị taa nye billions of dollars ewele Chibuikem ndị ogbo odogwe gị taa nye billions of dollars ugwu na nwoke na nwaanyị Nia wele dogwe chia na wele eta no adi kulu be mma na nia no ka pesa so na se no we dogwe le chia adi kulu eche na mma na bota le ba bo kra ba nege amuli ko yo ko adi kulu mma mamu nege ndi ozo ebu na amuli ya bu nke unu ebela anyị na-ebere Chibuikem taa bụ na okoro bute ego anyị na-ekwu okwu ego a go-bute ọra ka money ba ọra ka ndị butele ego no ndị butele ego ezigbo ego no nya ka anyị na-ekwu na Dubai ya no Igbo Arab money nata Arab money abụ na-ekwu ego billions of dollars ọma na-ebute billion na trillion dollars ya bụ ibe Chibuikem ebute wegbo na ndogwo odogwele taa na ọgaziwoli ọ ya gazi na eke ọgaziwo n'oyi ọgaziwo na nkwọ ebu n'obi o ji wee gbuo ebi a wele bebele wele li oli ata ebu no lili ya dele ebu no Chibuikem bo ọlụcha ogolo ọlụcha ọlụwasị solibi elwa hotel solibi elwa plaza solibi elwa company wele wu na ibe ndị bi ọma Chibuikem melai Ogugu Ogba gba ngunu je bụ onye ụgbọ na Nando bụ onye ụgbọ Ọka bụ onye ụgbọ Nando bụ onye ụgbọ na ibe kwuru dị ba ndị nwa ukwu nzu bụ onye ụgbọ ka ndị na ndụ egwu a bụ egwu nnetili ọka Alusi Ogugu ya ODAMILI EJEOGU maka na Alusi na-ekwu okwu ya bụ Alusi na-enye ndụ Alusi na-enye ọganiru Alusi na-enye akụnụba